So many girls now, ndị Igbo anyị ọtụtụ n'ime unu emego mma abacha n'isi. Nne, ọ bụ na ịkpọrọ alụ ma ga-akwara aka ọbala. Ịma n'ụwa gị ọzọ ị ga-eji eze wee kpee ekwele. Ịma na o nwere some beggars ọ ga-abịa inye ego nyebe quantity your money we problem. Akaghị mmadụ na ebe 2020 naira agbalịra na nya ka ba ga-eji na-eri nri. Na ego ọ ga-akpata na nwere ka ọ kpataluo ego ruo 20,000. When some people making a business collapse or business bad, between yellow on your Kaja Bafao, Magiba Nachonia Koda Chubanagi. Malibabo Nampona, why in a man of Waginka, Wagozo, they got Avovia. Ndi wagba geseke na mbobu ni na bebele ka mota ina bebele nwa na ebe webele ogologo ndoge. Magana so many child ị ga-amụta tomorrow welika gadana kalaka na vaga bụ orphan vaga bụ nwa enwe nne enwe nna. O nwere ụmụaka dị like that akalaka va tọgulu na vaga abido mgbe amụrụ ba wee tara ahụ na va ama nwa nne na va ama nwa nna na vaga na-ebiba mmadụ bigide wee luo mgbe nwafa wee bụrụ ọgaranya. Onye ka ị chọrọ ịmụta maka na ịmụta gwu ogbuo gị ị ga-anwụ akala gị aka ọ bụ nwatakịrị bịala ụwa na be gị kwuru na nya ma nwe nne ị chọọ ka ị bụrụ nne ya amịnị ihe ka ị ga-abụ nne ya. O kwuru na nne ya ga-abụ nne ya nwụcha anya ozugbo ọ nwụrụ. Ụfọdụ akalaka ụmụaka ị ga-amụ melụ ụmụaka ahụ melụ nne na nna ba affect. So many of the women nwụrụ n'ụlọ ọgwụ tata. When you read their destiny ọ dịrọ na akalaka ba na aba ga-anwụ ebe ọ na-amụ nwa mana ọ dị na akalaka nwa fachọta. It's the child's destiny. Oh, when the child's destiny a blessing to the child. It's a good thing to the child, but it's an evil thing to you. The Bible when they were evil child. I say no evil child because what I like and evil child. Impossible boy well chop no evil child to come and none niaga. A woman it took for an job. I'm a man out because even in a kid you want nine fast. You need a colloquy. No one a evil child. You have evil child. Evil child to you and to the father. You the mother and the father. Go evil child to. Man the child does not really mean evil. Oh when no more capital one work. That I baggage you must win and another. Magagan Opgola no apple of apple. Okay, no one again and amigo was to wago way sa wago we lead a wooden nugget, he a wooden nugget. Oh no, when I balogia, because your babu as a pulana, your banya bock and your sabico balogi. Magano wagozo, if when you get him must win nugget, Yamanodi. If we met an wagon book, he got seven or 1K in Alana, Nana mega effect on 1K. Oh, and what I call it, I'm alone. Why? When no gauge him, Subwenia. O gauge him, my bunya. Mobus on near. No gauge him, my bunya. That time, that child on Abia, I bag no one evil child on Abata. Destiny gonna be fulfilled. No one evil child in Abata. Obodan na mo nyabunwa, edu nyabunwa buo. Makana ikwe nkuto ogbo the parents. Otu so wadi ana kalaka. Iba ni na bebe kwala ase ebe ndị nna nna anyị ba no. Mana when they tell you the reason behind all these things. Esi na na-egbu nwatakịrị kedu ebe na-egbulu nwatakịrị bịara ụwa. O innocent, onye gwa gị na ọ dị innocent. Onye gwa gị na that child dị innocent. Ịma ibo men owe mbụ. A baby is not innocent until no be do mara kalaka. Innocent go up no one ka we mbụ nkọ. Ịma mmadụ no ogbu no we mbụ. Onye ka eji wee mụọ a child ọ dị crippled. Ịma dị meta no we mbụ. Onye ka eji mụọ a child ọ dị blind. Ịma dị meta no we mbụ. So many people are serving their jail time as I told you. O when the bello one or abel ibu mmadụ ka abịa n'ụwa. Ani mbọsị ọ bụ na okwu na nya abịa ibu mmadụ. Mbọsị abịa ekele onye ga-egbu mmadụ ka ekele onye ọ ga-egbu. Agụ oke ị ga-egbu mmadụ mgbaje o nwere onye a ga-akpọ Okechi a ga-amụ ya na aba agana. Onye ahụ ka ị ga-egbu. Date Okechi ga-anwụ na 25 years. Amụghị onye a ga-egbu ọ na-eto. Akala gị ka ọ bịara ime maka na ọ bịara igbu mmadụ. Okechi na-etokwa nke at only render 25 years they meet here.
ha wee gebe eme biznes a ga na owere egbe kpọọ maọbụ owere ibe kụgbuo onye ma owere mma sụgbuo onye ma o tiele poison maka gị na ọ dị n'akala gị ọ ga-egbu mmadụ. Onye bụ ga-egbu mmadụ bụ evil child. Ọ dị m ga-akọwagolu m gị otu ọ ga-esi wee doo gị anya. Den anyị abata n'afụfụ afọ nna agagharị okilikili chọọ ka ịghọtacha because ihe nji wee gaa ihe niile bụ ka ịghọtacha ka m gbazie gị afụfụ ị ga-ata na njọ ị na-eme. Nke bụ nwaanyị maọbụ nwoke o nwere ofu nwa agbọghọbịa mmalụ mmegolu mma akpọchọ n'ili o tepụghị ime nte n'eli nne ọ bụ na ị kpụrụ alụ ma ga-akwara aka ọbala ịma na ụwa gị ọzọ ị ga-eji eze wee kpee ekwele mmadụ n'eli ka i gburu. So many girls now ndị Igbo anyị ọtụtụ n'ime unu emego mma agbachọ na isii, ụfọdụ n'ime unu ewepụgo nwa mwepụ n'eli mwepụ na iri na ịbụọ mwepụ ise mwepụ na anọ ịkwaba aka ọbala. Ụfọdụ jelite ili mmadụ nsị olie, ụfọdụ were egbe gbagbuo mmadụ, ụfọdụ ji ọgwụ gbu mmadụ, ụfọdụ tiri mmadụ ule ọkpa. Ọ bụrụ na ị merie mana ụwa gị ọzọ ị ga-asa abụketa jeelụ amụrụ anụgo ozugbo ibido afọ. Amụrụ anụgo ozugbo ibido afọ ị ga-atagide afọ o nwere gị aka n'ụwa. Ọ nwane ndị bụ na maka na igbulu mmadụ ga-egbukwanụ gị, maka na igbulu mmadụ ga-egbu gị and onye abụghị egbu gị gbuo atụrụ. Onye ka o ji wee bụrụ na some people ị ga na-ebe egbuo mmadụ na ịmala onye bagbu ma ba na atụrụ maka na akala gaba ekwuru sị na akala gaga ị ga-egbu onye maka gịnị na o gburu mmadụ. Igbu onye igbucha anyị na afrị onwere ibe ga-eme gị onye na igbulu atacha na spirit ya manye nsogbu maka gịnị na ọ kada na akala aka na a ga-egbu ya ị na-ere spirit onye ogbulu anya ka o kunye ego onye anụ nwa na-ewere ife omel nekwa onye anaghịla ọnwụ ya ayọ ka ị nọkada were mma magbuo ya nekwa onye anaghịla anya ife ọkada na ịma ife omel n'ụwa ya mbụ. Onye gburu mmadụ a ga-egbugali ya uwe akata egbugali ya. Amụ obodo si na ọ bụ mbasa ị na-emeli ebele na-emeli ịma na o nwere some beggars ọ ga-abịa inye ego nyebe quantity your money we problem. Akaghị mmanị na ebe 20 naira agbalị anọ nya ka ba ga-eji na-eri nri na ego ọ ga-akpata na nwere ka ọ kpataluo ego ruo 20,000. Enwe ndị nọ n'ụwa like that. Their money will never pass 20,000. Highest money batasa aka bụ 20,000. Nwa money bụ ga-eji ya na-eme maka gịnị ife ọ meta n'ụwa mbụ ka ọ na-ata ọfụ ya. Ịma na ụdị mmadụ egwu 100,000 nye ewe problem business ga-ada ebe isi eweta ga ewe problem maka gịnị ịdị pasha. Onye na-ata ahụ ife meta n'ụwa mbụ ka ị bịa na-enyela aka. O nwere some people ọ ga-abịa tinye a huge amount of money ga-agba afa. O nwere some people ọ ga-abịa tinye a huge amount of money ịgba afa. O nwere some people megide business collapse wa business va ada bifo inyela onye aka jee gba afa o maka ife na-achụ onye ka ọ da-achụbana gị jee gba afa. Maka na ebele ịsa bụ jail time ya ewegwu ya asị ya na ilu ree 40 years iwe problem maka ife metara n'ụwa gị mbụ. Onye bụ wee bido from a year wee na-eme ọfụma bụrụ nnukwu mmadụ na-agba moto na wewe convoy weve niile immediately ọ na-aja na-elu 40 years inu ofu ọya ayabịa. Ọ bụzi ofu ọya bụla accident ewe ka ogo moto ọfụ ka ọ na parade moto gbaa ụgwọ accident ọkụ agba anya maọbụ ọgwụ accident egbubia accident ya eme ya affect n'ụkwụ. Ọ ga-aga ligide chọgide onye ga-agba ya ụkwụ achọgide onwere ebe anya ụkwụ ọ ga-atagide afọ ya. Ọ ga-anọ ebe ọ na-etirite ụkwụ a ego niile atachana ọ ga-anọgide ebe a wee nwụrụ. Jail time ka ọ bịa. Then enwere some people bụ na jail time bụ na in the morning fabela jail time bụ ya bụ ofu nka ka ọya nwa faga yagide ọya bụ jaligide immediately o lulu 30 years egwu na 30 years ka ọya ga-eji wee kwụsị na mgbe afa nọcha na nga ebido wetara ego. Immediately o lulu 30 years ofu dọkịta nwe esi ofu ebe nwa mapụta onye ọ na-amara ka o si wee asị ya na agha agbọtị oje ebe abụ atụsị ọgwụ dete na ama maka gịnị na ọ lụchago nga. Ọbọdụ na-alụ nga na ba ga-abụgide ụbịam onye lụrụ 50 years ị ga-abatawa ọ bụza milionia na-asọ ọbụzụkwa ọnya
ọ bụzikwa ọnya ụlọ na ọ na-alụrụ ọlụ bịa nga ka ọ na-alụ. Ụfọdụ bịara ịlụ nga na babatara ba kọmiti renenitin ejideba mana o nwere na-ezu ori mana ejidenu bịa. O nwere na-ezu ori ejidenu bịa sensi obi na ozuo ori ejidenu bịa. So ka ị malụ ibe bụ na afụfụ ihe na-ata mmụọ ogbenye, malụ ibe bụ na mpụ na awụwa anyị na-eme n'ụwa gị nke a n'ụwa gị ọzọ na ị ga-ata afụfụ ya. Ụwa gị ọzọ ị ga-ata afụfụ ya. Ịma na scot free o na imegide nwa ogbenye bịalụbe gị. Ụfọdụ na-emegide emegbu ụmụ ụbọ ịba, ụfọdụ gbagburu mmadụ, ụfọdụ tiri mmadụ nsị, ụfọdụ tele ime. Ị ga-atakwa ahụhụ ya.